anyị na-anọ na-enwe mgbe ndị Igbo nọ n'isi n'ihe ọ bụla na-eme ọdịdị kịta dịka anyị nọ n'ebe akwa na na-emegbu anyị na ihe adịghịzi etu o si ọdị na mgbe ka anyị bidogodo na kedu ebe mmiri si banye okwu Igbogoro mere na ndị na-agbapụ ndị izizi bụzi ndị ikpeazụ taa n'ebe ọ gbasara gọọmenti ka abụ ogologo ndewogodo onye m obi aṅụrị na-ajụ ajụjụ a ya bụ ajụjụ ebido sị ka nkọwa bịa anyị ga-akọgide ejie oteka mana ọ bụrụ ya bụ ife mụnwa kwenye bụ ife ga-abụ ebe ndị Igbo ga na-enenye anya kịta ọchịchị dị mma onye Igbo ọchịchị ọ bụrụ na onye so n'ọchịchị ma soro chịa ma onye soro chi ọ dị mma anyị asọrọ na enye onye Igbo ọchịchị na anyị ga-atụfu mana ọ dị nka na ndị Igbo nọzi na-etinye anya nnukwu a na-akọsọ ife anyị na-akọ bụ achị onye ga-achị onye agaghị achị nka hapụzie ịnenye anya n'ihe ndị Igbo na-emenyere onwe ha ihe ndị ebe ndị Igbo siri ike na ya ịbịa n'ihe ịgụ akwụkwọ ịbịa n'ihe ịgba mbọ ihe ndị Igbo na-agbata mbọ Chukwu kesịrị ha ike ndị Igbo na-arụ ọrụ ebe a na-eme na factory ndị Igbo na-azụ afịa ndị Igbo na-agụ akwụkwọ ndị Igbo nọ n'ụzọ ndị Igbo na-arụ ọrụ ugbo ndị Igbo ihe ndị Igbo na-eme erika ndị Igbo juru Naịjirịa niile ndị Igbo juru ụwa niile na-aga n'iru ebe a mana ebe anyị bịara nọdịsọ akwa na-ebe bụ ọchịchị onye ọchịchị anyị ga-ebidogodo na anyị na-ebe akwa ọchịchị ya ndị Igbo anọ na ya onye Hausa na-achị ya n'Igbo o nwere lokal gọọmenti onye Hausa ma onye Yoruba na-achị na Igbo anyị ga-ebidogodo n'ebe anụ nke e nyere anyị enye n'ebe anyị chidebere ya onye Hausa bụ onye Yoruba bụ gọvanọ na Igbo niile Igbo na-achịkwanụ na Rivers since ebidoro 1999 Igbo achịwagwukwo na Delta Igbo na-achị na steeti ise niile bụ nke ndị Igbo so ọ bụrụ ọchịchị a ndị Igbo nọ n'ọchịchị anyị achịsị ya na asị na ọ bụrụ na Okonkwo jere amị ọ ka ekwanụ buutu ya gịnị ka a chịpụtara na ọchịchị nke gara aga ndị Igbo sị na onye isi obodo na-achị na afọ ka iwe bụrụ ebele anyị nwere secretary to government nwee deputy senate president deputy speaker nwee ife ọchịchị niile ebe niile na-akụ na ụba ego dị ndị Igbo ji ya mana kedu ka o si were metụta ọdịmma onye nọ n'ime obodo a wuturu onye nọ n'ahịa n'ime ahịa n'uturu ebe a ma nwaanyị na-akọ ugbo n'ime uturu ebe a kedu etu ihe niile a ọchịchị enyekọnyere ndị Igbo ihe a niile kedu etu o si metụta ya anyị na-azụ achọrọ ka onye Igbo bụrụ IG police enye onye Igbo IG police kedu ka ofu onye even ndị onye si n'obodo village ebe a si so ihe a niile a na-azọ ọ dị m ka na-abịa dịka anyị na-atụkwasị obi na-atụkwasị uche na nwa ntọntọ ife ndị na-ekwe n'ife ọchịchị a epeka ife anyị kwesịrị ị na-azọ ndị Igbo kịta bụ ka anyị nebe anya na ibe nke dị nnukwu kedu etu a ga-esi dozie obodo a ka ọ dịrị Okeke mma dịrị Okafọ mma ka ọ ga-abụ ndị Igbo ihe ndị Igbo achọ ndị Igbo achọkwana gọọmenti nnukwu ihe ndị Igbo chọrọ bụ mezie ọnọdụ ha ga-azọpụta onwe ha ndị be anyị sị na ihe gbasara gọọmenti na a na-ebu ya n'azụ isi ọ dapụ ijewala onwe gị so ihe ndị be anyị chọrọ gọọmenti bụ ha dozie ọnọdụ onwe onye Igbo na-agba mbọ na Zamfara ma ọ na Sokoto ma ọ nọ na Lagos ma ọ nọ n'Ogun ma ọ nọ n'Ọnịsha gọọmenti nye nkwado gọọmenti fụ na onweghị onye na-emegide ya onweghị ife na-emegide ya ịga n'ihu n'ife ọ ga-ebe ndị Igbo ga-achụta ife ga-eri onweghị ndị obodo Naịjirịa ka ndị Igbo agba mbọ ịga Afrịka niile ndị Igbo juru ịga ebe niile ụwa niile tata sọ ndị Igbo juru a na-asị ndị Naịjirịa juru ọ ndị Igbo juru ebe niile so n'ife anyị na-akọwa bụ na ọ dị mkpa ndị na-ekwu maka ndị Igbo ya nọ n'ọchịchị nke anọ dị na nke ha kwuwe mana ebe mụnwa
na-enegara anya ndị Igbo kwesịrị ị na-ene anya kịta bụ kedu ka anyị ga-esi mee ụlọ akwụkwọ anyị ka ọ dịkwa ka ọ dị na mbụ ka ọ na-adị. Ụmụaka anyị jesi akwụkwọ, ọ chọọ ije na Malaysia je lụọ ọrụ ojebe, ọ chọọ ije na Kenya je biri ojebe, ọ chọọ si na Malawi, chọọ na ibe onwe ike ime ya ka anyị nyefa ifefa ga-eji wee na-apụ. Kedu ife eji mara Aba, kedu ife eji mara bụ Nnewi, kedu ife eji mara ndị anyị nwere na-akpọ teknụzụ nya bụrụ ebe a ka anyị ga-enebanye anya fụ na nwatakịrị ọbụla amụ n'ala Igbo na anyị nyere ya akọrọngwa o kwesịrị iji were nwee ike ịga n'ihu ebe ọbụla ọ fụrụ onwe ya. Etu a ka ndị Juu si eme ya, etu a ka obodo ndị ọzọkwa Chineke kere fa na-agba mbọ, etu a ka fa si eme ya. Ọ bụrụ anyị nọrọ na-akụ gọọmenti mmadụ ọ naghị eje ife gọọmenti nwana ndị nke jere eje kedu ebe buutu fada. So ọ gwụna ya ife m ga-akọwara ife a na ife anyị na-ekwukwe n'ife a bụ etu a ga-esi dozie ya n'Igbo, etu a ga-esi dozie ya n'Igbo ka ọ dịkwa ka etu a ọ gawakwa n'iru etu o si ga oge eme anyị Ọkpara fana ma Nnamdi Azikiwe ma ndị nke chịrị ochie si wee mebie. Ọnya bụ ife eji wee kpọba nzukọ a, kedu ife a ga-eme ya n'Igbo ka ọ bụrụ obodo mepere emepe, ka ọ bụrụ obodo ndị mmadụ ga na-esi ụwa niile wee na-abịa. Prof. Igwe Jenga